Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka ebere na amara Chineke bụrụ nke unu n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ mpaghara nke kachasị njọ na akwụkwọ nsọ. Taa anyị ga-aga n'iru ịhụchapụta otu akụkọ Juda siri dị ka akụkọ batara n'etiti akụkọ Josef, ma n'otu aka ahụ ọ na-eweta ihe ọmụmụ dịkasịrị otu. Ugbu a gaa n'iru n'ige ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe Chineke nwere ezi ebumnobi banyere ya, anyị ga-agakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị kpọrọ mpaghara dịkarịsịrị njọ n'akwụkwọ nsọ. Chetakwa na ọ bụ Jenesis isi 38 malite n'ahịrị nke mbụ ruo na nke 30. N'ihi ka o siri dị mkpa nke ukwuu, anyị ga-alaghachi azụ malite n'ebe anyị kwụsịrị na nnọkọ anyị n'oge gara aga. Na nnọkọ anyị nke ikpeazụ, anyị sịrị na Juda lụrụ onye ọ na-ekwesịghị ịlụ. Nwaanyị ahụ nwụkwara. Juda wee na-achọkwa inweta nkasi obi. Ọ na-achọ ihe ọbụla nke ga-akasi obi. Nke a mere ka o jee n'ebe ndị na-akpacha atụrụ ya achị nọ. Ọ kpọrọ enyi ya onye Kenan na-amaghị Chineke jee. Ugbu a, tupu anyị erute n'ebe a, anyị jụrụ ajụjụ a: gịnị mere eji tinye mpaghara a kpọmkwem n'ebe a na-akọrọ anyị akụkọ nke ndụ Josef? Cheta na ọ bụ Josef bụ ya bụ isi nke ihe ọmụmụ a nke anyị na-eme, bụ usoro ihe ọmụmụ nke anyị kpọrọ Chineke nwere ezi ebumnobi banyere ya. Anyị na-eleba anya na ndụ Josef, mana ugbu a anyị na-ahụta onwe anyị n'isi nke 38 ebe anyị na-agụ banyere ndụ Juda. Gịnị mere mpaghara ma ọ bụ agba jiri nọ n'ebe a n'etiti akụkọ nke ndụ Josef? Emere m ka anyị mara na nnọkọ anyị n'oge gara aga na Chineke chọrọ igosi anyị ka o siri dị njọ bụ ọnọdụ nke nọrọ gburugburu ala Kenan, bụ ebe Jekọb na ezinụlọ ya biri. Ọ bụrụ na Chineke ga-ekewapụtara onwe ya otu ezinụlọ nke pụrụ iche, ọ bụrụ na Chineke ga-esite n'agbụrụ nwoke abụ Jekọb wepụtara onwe ya mmadụ ndị ahọpụtara ahọpụta, ndị ọ ga-esikwa n'etiti ha gaa n'iru imezu ụkpụrụ ya maka nsọpụta nke ụwa niile. N'ezie, ọ dịrị mkpa na o wezugara ha site n'etiti mba nke jọgburu onwe ha, site n'etiti ogige a nke a kpọrọ Kenan. Isi nke 38 nke akwụkwọ Jenesis na-eme ka o doo anyị anya, na-ekpughere anyị ka o si rụọ arọ bụ gburugburu ogige a, bụ ebe Jekọb na ezinụlọ ya were ọnọdụ. Akwụkwọ nsọ sịrị na Juda jekuru Tama nwunye nwa ya nwụrụ anwụ, o wee tụrụ ime. Anyị sikwa na Tama laghachiri n'ụlọ nna ya. Chetakwa ugbu a na ọ bụ nwaanyị na-enweghị di nke nọ n'ụlọ nna ya. Juda n'onwe ya lakwara n'ụlọ nke ya, ma o zigara enyi ya nwoke ahụ bụ onye anyị kwuru na ọ bụ mmadụ onye na-amaghị Chineke, ka o wee chee iweghachi ụgwọ ahụ nke o kwere Tema na nkwa, ma naghachitakwa ya ihe akaebe ndị ahụ bụ ndị o nyere ya. Kee ntị malite n'ahịrị nke 20 ruo na nke 24 nke akwụkwọ Jenesis isi 38. Ọ sị, Juda wee zie nwa ewu ahụ n'aka enyi ya bụ onye Adulam ịnara ihe ibe ahụ n'aka nwaanyị ahụ, ma ọ chọtaghị ya. O wee jụọ ndị ikom nke ebe ahụ sị, olee ebe nwaanyị ahụ edoro nsọ ikwa iko nọ? Bụ nwaanyị ahụ nke nọdụrụ na Enan n'ụzọ. Ha sị, ọ dịghị nwaanyị edoro nsọ ikwa iko nọrọ n'ebe a. O wee laghachikwute Juda sị, achọtaghị m ya. Ọzọkwa ndị ikom ebe ahụ sịrị, ọ dịghị nwaanyị edoro nsọ ikwa iko nọrọ n'ebe a. Juda wee sị, ka o were ya n'onwe ya, ka anyị wee ghara ịghọ ihe ileda anya. Lee, ezigara nwa ewu a, ma gị onwe gị achọtaghị ya. O ruo mgbe ihe ịra ka ọnwa 3 gasịrị, na egosiri Juda sị, Tema bụ nwunye nwa gị akwawa iko. Ọzọkwa lee, ọ dị ime site n'ịkwa iko. Juda wee sị, mee ka ọ pụta ka esure ya ọkụ. Ị hụrụ ya? Juda wee sị gịnị? Mee ka ọ pụta ka esure ya ọkụ. Dịka m gwara anyị n'oge gara aga, anyị na-eguzosi ike megide mmehie ndị ọzọ, nke kachasị nke mgbe anyị onwe anyị na-emekwa mmehie ndị ahụ. Achọpụtawo m ihe nta n'obibi ndụ m dịka onye nke Kraịst. Anyị na-eguzosi ike megide ndị mmadụ ndị na-eme ihe anyị onwe anyị nọkwa n'ime ya karịa ihe ọzọ ọbụla n'ụwa. Onye na-agba asịrị ga-emegide onye na-agba asịrị. Onye ụgha ga-eguzogide onye ụgha ọzọ. Onye ndụ ya rụrụ arụ na-eguzogide mmadụ ọzọ bụ onye ndụ ya rụrụ arụ. Juda were iwe ọ sịrị, ị na-ekwu na Tema na-agba akwụna, ị na-ekwu na Tema na-akwa iko.
na ọ dịkwa ime site n'ime ya, ngwa ọ dị mma kpọpụta ebe a ka anyị sure ya ọkụ. N'eziokwu, nke ahụ bụ ụra mkpebi nke dị ike nke ukwuu. Ọ bụ mkpebi nke sitere n'oke iwe, n'ihi na dịka anyị maara, iwu gwara anyị na a ga-atụ onye na-akwa iko nkume. Mana ugbu a nwoke a bụ Juda si kpọpụta nwunye nwa ya ka esure ya ọkụ, n'ihi na dịka anyị maara, n'etiti ịtụ nkume na isuru ọkụ, anyị maara na ọ bụ isuru ọkụ dị ike karịa. Tema ghọtakwara na ya nọ n'ọnọdụ nke dị ike nke ukwuu. Ọ ga-anọ na nsogbu dị ukwuu ma ọ bụrụ na okwughị okwu ọbụla. Ya mere gee ntị akwụkwọ nsọ si, mgbe a na-eme ka nwaanyị ahụ pụta, ya onwe ya zigara nna di ya ozi si, site n'aka nwoke nke nwe ihe ndị a ka m onwe m dị ime. Ị hụrụ ya? Ọ bụrụ na etinye ya n'ụzọ ọzọ, ihe ọ na-agwa ha bụ, ọ bụ nwoke nwe ihe ndị a, ọ bịa tụrụ m ime a. Biko mata, onye nwe ihe ndị a bụ mgbaaka akara na eriri mma na mkpanaka. O wee ziga ihe ndị a zigara ya nna di ya. Otu n'ime ndị ikom ya batara wee sị ya, nna anyị ukwu Juda, lee Tema, ọ sịrị na ọ bụ onye nwe ihe ndị a bụ ya bụ onye nwe nwa dị ya n'afọ. Juda kọtakwara ihe ndị ahụ niile. O wee okwu okwu dị mmasị oge ahụ. Ọ sịrị, ọ bụ onye ezi omume karịa m onwe m. Ị hụrụ ya? Anyị hụrụ ihe merenụ mgbe oge ruru Tema ịmụpụta ụmụ ndị ahụ ndị dị ya n'afọ. Akwụkwọ nsọ si, mmalite n'ahịrị nke 28, o ruo na ọmụmụ nwa ya, na otu setịpụrụ aka, nwaanyị nke na-ele ime anya wee were ogho uhie kee n'aka ya sị, nke a bụrụ ụzọ pụta. O rue na ka ọ na-eseghachi aka ya, lee, nwanne ya nwoke pụtara. Nwaanyị ahụ wee sị, gịnị mere iji tiwara onwe gị ntiwa? E wee kpọọ aha ya Perez. Emesịa, nwanne ya nwoke pụtara, bụ nke nwere ogho uhie n'aka ya. E wee kpọọ aha ya Zera. Ugbu a, dịka m gwara anyị na nnọkọ anyị n'oge gara aga, na njedebe nke nnọkọ anyị, asịrị m na ọ bụ ezie na ị nwere ike ịghọta gị ka ihe ndị a niile siri baa uru n'akụkọ a niile, ma ọ bụ otu ihe nke nwetara echiche anyị. Eleghị anya ịghọtaghị ka nke a jiri nwee ọnọdụ n'ụkpụrụ ahụ niile, ma ekwere m anyị nkwa na aga m agbalị ka m saa ajụjụ a ọbụnadị n'ihe ọmụmụ anyị nke ụbọchị taa. Achọrọ m ịgwa gị ihe mere isi akwụkwọ nke a jiri dị mkpa, nakwa ihe mere anyị ekwesịghị ịgbanarị ya ma ọ bụ gabiga ya. Gịnị mere e jiri tinye akụkụ nke a nke yiri dịka ihe a ga-asị na enweghị uru ọbụla dị n'ime ya n'ime akwụkwọ nsọ? N'akwụkwọ J. Vernon McGee nke ọtụtụ n'ime anyị maara bụ nke ọ kpọrọ Through the Bible, enwere otu isi nke o dere nke bụ banyere mpaghara. Ọ sịrị, nye m, nke a bụ isi akwụkwọ na-enweghị uru ọbụla karịsịa n'akwụkwọ nsọ. Ma nke bụ isiokwu, ụmụnne m na ụmụnna m, bụ na e nwere ihe kpatara mpaghara akwụkwọ nsọ a jiri nọọ kpọmkwem n'ebe ọ nọ. Anyị ga-ahụkwa ụfọdụ n'ime ha. Nke mbụ na mbụ, agba akwụkwọ nsọ nke a na-egosi mmekọta nke Chineke nwere banyere ndị ya. Haleluya! Nke a bịa bụ ebumnobi nke mbụ na mbụ nke mpaghara akwụkwọ nsọ a. Ọ na-egosi mmekọta nke Chineke nwere banyere ndị ya. Akụkọ akwụkwọ nsọ a na-egosi mmekọta Chineke n'ebe ndị ya nọ. Lee anya na akwụkwọ nsọ gị na ngwụcha nke isi 37. Achọrọ m ịgụpụta Jenesis isi 37 ahịrị nke 36 nakwa Jenesis isi 38 ahịrị nke mbụ. Gee ntị, ọ sị, ndị Midia wee reruo ya Ijipt nye Pọtifa, onye na-ejere Fero ozi, onye isi nke ndị ogbo. O rue na mgbe ahụ, biko ghọta nke a n'uche gị, ihe anyị na-ahụ n'igwe onyonyo anyị n'oge ụfọdụ na-erere Josef n'Ijipt, ya na Pọtifa nọkwa ugbu a, bụ onye ga-eme ka ọ banye ebe a ga-esi kpọruo ya n'oche eze. Nke ahụ bụ otu akụkụ nke ihe mere n'ebe a. N'akụkụ nke ọzọ, Juda rapụrụ ụmụnne ya wee jekuru Tama, bụ nwaanyị Kenan. Isi akwụkwọ nsọ abụọ ndị a na-ejikọkwa ọnụ otu a. Ọ pụtara ihe site n'isi 38 na Chineke ga-echekwa ndị ya site n'ịkpọpụ ha site n'ala Kenan. Omume nke ndị mba Kenan dị egwu. Oge ọbụla n'akwụkwọ Jenesis, anyị na-ahụ otu n'ime ụmụ Jekọb ka ha na ndị Kenan na-emekọ ihe. Mmepe obodo nke Kenan, mgbe niile anyị hụrụ ha, a na-enwe mmehie na iru ure n'ime ya. Ọ bụ ebe mmehie anya ọjọọ jupụtara. Ya mere, ire Josef rege ya n'Ijipt yiri ka a ga-asị na onweghị ihe ọbụla ọ pụtara n'anya mmadụ. Ma Chineke nara ewezuga ajọ ihe ka o wee mee ka ezi ihe rutere ndị ya. Ọ bụrụ ihe dị ezi mkpa ka Chineke ziga Josef n'Ijipt maka ịhazi ebe ọ ga-eduru ndị ya jee n'ọnọdụ nke ịbụ onye ekewapụrụ iche, ebe ha na-agaghị enwe mmerụ nke obodo Kenan, bụ nke ha na-apụghị imeri, mmerụ nke gara abanye ha n'arụ. Ya mere, dịka ọ na-abịaru n'ọgwụgwụ nke akwụkwọ Jenesis, ị ga-ahụ Jekọb ka ọ na-akpọrọ 75 nke ezinụlọ ya na-eje n'Ijipt, ebe Chineke buru ụzọ ziga Josef ka ọ kwadoro ha ọnọdụ.
na nke a ọ kpọpụrụ ezinụlọ ya niile site n'obodo ajọ omume nke ha biri n'ime ya. Ha wee gbadata na Goshen ebe a gbara ha gburugburu, kwenyekwa ka ha mụbaa n'ime 400 site n'75 ruo n'ihe karịrị nde mmadụ 2. Ha na ndị Ijipt adịghịkwa alụkọ. Ha na ndị Ijipt enweghịkwa mmekọrịta ọbụla dịka ha na ndị Kenan nara eme n'oge gara aga. Ị hụrụ ya n'ebe a ha na ugbu a na Goshen bụ ebe Chineke jiri Josef kwadoro ha. Ha nweghị mmekọrịta ọbụla ha na ndị Ijipt, ha nweghịkwa mmekọrịta ọbụla ha na ndị Kenan. Chineke wezugawo ha site n'ebe ahụ, mee ka ekewapụ ha iche site na mmehie nke mba ahụ ebe ha biri n'ime ya. 400 ka e meghere akụkụ Ijipt nke ahụ pụrụ iche. Biko hụta njikọ nke dị n'etiti isi nke 37 nakwa isi nke 38. Josef n'ụzọ ya iji Ijipt maka ịkwado igbo nsogbu nke mmekọrịta Juda na nwaanyị Kenan na-egosi. Nke abụọ, akụkụ akwụkwọ nsọ dị mkpa nke ukwuu. Ọ bụghị naanị igosi anyị mmekọta Chineke nke o nwere banyere ndị ya, kama ọ dị mkpa ịkụziri anyị ọdịiche nke dị n'etiti mmụọ nakwa anụ arụ. Otu n'ime ihe mere m jiri chọọ ikwusa nke a bụ na egwu dịrị m na unu agaghị aghọta ihe m na-ekwusa na nnọkọ anyị na-abịa abịa ma ọ bụrụ na anyị amụghị ebe a na nkenke inyere anyị aka maka ịghọta ihe Chineke nwere nye anyị n'ọdịnihu. N'isi nke 39, Josef nọ n'ụlọ Pọtifa. Akwụkwọ nsọ sịkwara na Josef bụrụ nwoke mara mma nke ukwuu. Nwunye Pọtifa nwekwara otu ihe nye ya. Akwụkwọ nsọ sịkwara na Josef nọrọ n'oke ọnwụnwa, ma n'ihi na ọ bụrụ nwoke jupụtara na mmụọ nke Chineke, o guzogidere ọnwụnwa wee sitekwa n'ezinụlọ ahụ pụọ, onye ezi omume, onye dị nsọ, onye na-enweghịkwa ntụpọ n'iru Chineke. Ekwenyekwara m na isi akwụkwọ nsọ nke 4 n'ebe a na-egosi anyị na ọ bụ ezie na ụwa ga-agwa anyị na mmadụ niile na-eme ya. Akwụkwọ nsọ sịrị na ọ bụghị mmadụ niile na-eme ya. Haleluya! Gekwa m ntị ọzọ. Ọ bụ ezie na omenala nke ụwa ga-agwa gị na mmadụ na-etinye aka n'ime ya. Gịnị ka ị na-ekwu? Aghụghọ ahịa, isi asị, aghụghọ nke ndọrọ ndọrọ ọchịchị, mmadụ niile nọ n'ime ya. Ma ọ bụghị eziokwu, ezi enyi m. Akwụkwọ nsọ sịrị na ọ bụghị mmadụ niile nọ n'ime ya. E nwere ndị bụ Josef, ndị gbara gburugburu, bụ ndị na-agaghị adanye n'olulu mpụ ahụ nke Tama na Juda danyere n'ime ya. Mgbe anyị hụkwara ha, anyị ga-enwe ike ịghọta ihe Josef mezuru. Ọ nọkwa na mmegide dị ukwuu n'ụlọ ikpe nke kachasị elu n'obodo. Mgbe ọbụla ị na-amụ akwụkwọ nsọ, biko echesola eziokwu nke a, na Chineke na-egosi eziokwu na ebumnobi ya. Oge niile ihe mmụta ahụ na-alọghachi azụ dịka ị na-amụ akwụkwọ nsọ. Ị pụrụ iwere ya n'otu n'otu. E nwere obere akwụkwọ nke m dere banyere ịbụ onye ozi nke na-ele anya n'ụdị mmadụ 4 dị iche iche. Oge ọbụla nke m chere banyere akwụkwọ ahụ, a na-echetara m banyere eziokwu nke a. Abraham, nwoke nke na-emepụ aka, ka a tụlere ndụ ya na nke Lọt, nke bụrụ onye oke ọchịchọ, nke ga-emefukwa ihe niile o nwere nye naanị onwe ya. Na agba ọhụrụ, Mary, onye nyere Jizọs ihe niile nke o nwere mgbe o mere ụkwụ ya baptizim. N'ebe ahụkwa anyị nwere Judas, onye na-eche akpa ego, onye chọkwara izuru ihe niile nke aka ya metụtara. Ego akwụkwọ nsọ otu ahụ, ị ga-achọpụta n'ọtụtụ oge Chineke na-etinye ndị mmadụ n'akụkụ ibe ha, dịka ị pụrụ ịhụta ngọzi nke otu nakwa ụgha nke ọzọ. Ya mere, mgbe ị gụrụ isi 38, cheta ụmụaka. Ọ bụ ezie n'ụwa taa ga-asị na mmadụ na-akwa iko. Isi 39 na-asụkpọ m n'ebe ahụ, ma sịkwa ị nwere ndị bụ Josef, ndị gbara gburugburu, ndị ga-adị ọcha, ndị ga-eguzogide n'ịdị ọcha, ndị ga-ejekwa ije n'ime mmụọ, ọ bụghị na anụ arụ. Akwụkwọ nsọ dị mkpa n'ihi na mmekọta Chineke nye ndị ya jupụtara n'ime ya. Ọ bụghịkwa naanị ya, ọ dịkwa mkpa n'ihi na e nwere ile anya n'etiti mmụọ na anụ arụ. Mana nke atọ dị mkpa, igosi anyị iru ure nke mmehie n'ime ezinụlọ. Iru ure nke mmehie na-eweta n'ezinụlọ. Lee ugbo ole ka anyị zutere nke a na mkpọsa ozi 4. Ile ya anya n'ọtụtụ ụzọ. Nke a bụ akụkụ akwụkwọ nsọ nke kachasị adị njọ. Ọ na-egosi mmehie nke nwa Jekọb ọzọ. Ị na-elezi anya nke ọma maka ihe mere ụmụ nwoke nke Jekọb
Simeon na Levi, ndị ugbu mmadụ na Shekem, Ruben nwanne nke na-aghọ aghụghọ bụ onye nna ha kwuru na ọ dịghị eguzogidesi ike dịka mmiri, mgbe Juda onye ike gwụrụ nke na-apụghịkwa iguzogide megide ọnwụnwa ahụ na-ejekụrụ ndị ya na ha na-ekwesịghị nọ nso. Otu onye dere, mgbe ha na-ekwu okwu banyere ezinụlọ Jekọb na ụmụ ndị ikom Jekọb niile bụrụ nsogbu, ewezugakwa Josef na Benjamin. Eleghị anya Jekọb na Leban nọtere aka na Padan Aram na-akpa akụ, ebe ha na-enweghị ohere maka ịzụ ụmụaka ha. Nke a bụ ịdọ aka na ntị nke dị mkpa nke ukwuu, ọ bụghị eziokwu. Ọ bụrụ na ị nọrọ n'ikpe ego na ihe niile nke ị chọrọ, ma ị nweghị oge, ị nweghị ohere ọ bụla nye ụmụaka gị, n'eziokwu mgbe ị ga-atụgharị azụ, ị ga-ahụ na ụmụ ị ga-adị ka ụmụ Jekọb, nna nke ezinụlọ bụ oche ndụ nye ndị ụlọ ya. Ọ bụkwa ya ka ọ dịrị dịka oche ndụ ha ịrọpụta ezi omume nke ezinụlọ ha, ịkụziri ụmụ ya ka esi eche ije na ezi omume. Ndị nna, nke ahụ bụ ọgbụgba ama dị ukwuu nye anyị niile. Anyị kwesịrị ido onwe anyị ọcha, dịkwa nsọ mgbe anyị na-anọ dịka ndo dị ọcha na-ekpuchi ezinụlọ anyị. Anyị pụrụ ịchịkọta ụmụ anyị na nchekwa nke ezi omume anyị. Akwụkwọ nsọ mere ka anyị kwenyekwa na Chineke ga-akwanyere nke ahụ ugwu, chekwaa ha site na mmehie. Oge ọzọ anwara gị nwoke ka ị were ohere nke njem maka azụmahịa gị mee ihe ọ bụla n'ihi na onwe gị onye ga-amata maka ya. Naanị cheta na ọ bụrụ na ị mebie nchekwa nke ezinụlọ gị, ị pụrụ ịdị ndụ wee hụ ya n'ime ndụ ụmụaka gị. N'ezie, ọ bụrụ na anyị ahụghị ihe ọ bụla site na ndụ Jekọb, anyị na-ahụ nke ahụ. Jekọb na-amụba ihe egwu nke afọ ndị ahụ o megidere Chineke. Ugbu a na-echetakwara m na Jekọb dị iche site na ndụ nna nna ya ha. Ka m gosi gị otu ahịrị akara m ka akara n'akwụkwọ nsọ m. Ọ bụ ahịrị dị mma nye ndị nna. Nke a mekọtara iru ure nke mmehie na ezinụlọ. Ma tụgharịa n'akwụkwọ nsọ gị na akwụkwọ Jenesis isi 18. Ọ ka mma nye m ka e kwuo nke a banyere m karịa ịgụ usoro ihe ndịrata maka ọlụ Jekọb nke anyị kwuru banyere ya n'ụbọchị ole na ole ndị a. Jenesis isi 18 ahịrị nke 19. Ọ bụ Chineke na-ekwu okwu ebe a. Ọ na-ekwu okwu banyere Abraham. Gee ntị ihe Chineke kwuru banyere nwoke ezi omume ahụ. Ọ sị, n'ihi na amanwo m ya ka o wee nye ụmụ ya na ụlọ ya ndị ga-anọchi ya iwu, ka ha wee debe ụzọ Jehova, ime ezi omume na ihe ekpere n'ikpe, ka Jehova wee weta n'isi Abraham ihe o kwuru banyere ya. Haleluya! Ewo, nke ahụ bụ okwu dị mma, ọ bụghị eziokwu. Ọ gaghị adị ukwuu ma ọ bụrụ na Chineke ga-ekwu nke a banyere anyị niile. Amawo m ya na ọ ga-eme ihe dị mma, nakwa n'ihi na ọ na-eme ihe dị mma, Chineke ga-agọzi ụmụ ya. Amawo m ya na ọ ga-akụziri ụmụ ya ka ha ga-esi jee ije n'ụzọ nke ezi omume. Nke a bụ ọgbụgba ama nke dị mma nke ukwuu. Ihe nke ikpeazụ nke m chọrọ ka ịhụta pụrụ ịbụ ihe kacha mkpa, dịka isi 38 si dị mkpa nke ukwuu. Anyị lewe anya na mmekọta Chineke banyere ndị nke ya, nakwa ọdịiche nke dị n'etiti mmụọ nakwa anụ arụ, nakwa iru ure nke mmehie na-eweta n'ezinụlọ. Achọrọ m ka ịhụta na nke anọ otu n'ime eziokwu nke akwụkwọ nsọ kacha atụ n'anya n'uche nke m. Nke ahụ bụkwa akụkọ nke amara Chineke nke na-aga n'iru. Haleluya! Akụkọ nke amara Chineke na-aga n'iru. Anyị lere anya na ndụ Jekọb nakwa ụzọ Chineke jiri chụso ya n'obodo niile. Jekọb onye isi ike, oge niile Chineke jidere ya, Jekọb ga-agbalị igburu onwe ya, tinyekwa ihe niile na anụ arụ ya nakwa n'ike ya. O juru anya ịhụta ka Chineke si nwee ndidi na ogologo ntachi obi, na-anọgidesikwa ike dịka ọ na-alụ ọlụ ime ka Jekọb gbanwee. Ọ na-eme ka Jekọb gabiga ihe dị iche iche, site na Betel laghachikwa na Betel, n'ikpeazụkwa na Peniel. Chineke gbasoro Jekọb mgba, o nwekwa mmeri. Jekọb wee bụrụkwa onye mkpọrọ Chineke na ndụ ya niile. Mana akụkọ a n'uche m, ọ bụ ihe siri ike ikwenye na Chineke ga-ewere ihe niile na-abụghị ihe nke isi 38 ma chịkọtakwa ha ọnụ n'ime ụkpụrụ ya. Na mbụ, o mesoro Juda, nwogha ndụ ya. Mana nke abụọ, Chineke kwenyere ka ọbịbịa Mesaya na anụ arụ mesuo, ọ bụghị naanị site na Juda kama site na Tama. Haleluya! Ugbu a, achọrọ m ka isoro m lee anya n'ụzọ ebe anọ n'akwụkwọ nsọ nke ga-esiri gị ike ikwenye ugbu a nke m kọrọ gị akụkọ a. Na mbụ, lee anya n'akwụkwọ Jenesis isi 49. Nke a bụkwa ngọzi Jekọb nye ụmụ ya. Jenesis isi 49 malite n'ahịrị nke 8 ruo na nke 12. Ị ga-ahụ ngọzi Juda site na Jekọb nke nwekwara ihe ọ pụtara
malite n'ahịrị nke asatọ sị, Juda, gị onwe gị, ụmụnne gị ga-ekele gị, aka gị dị n'olu ndị iro gị, ụmụ ndị ikom nna gị ga-akpọ isi ala nye gị. Nwa ọdụm ka Juda bụ, na anụ adọgburu, nwa m ka isi were dịgo. O ruru ala, ọ makpụrụ dịka ọdụm na dịka nne ọdụm. Onye ga-eme ka o bilie? Mkpanaka eze agaghị esi n'ebe Juda nọ wezuga onwe ya. Mkpanaka onye na-enye ụkpụrụ agaghị esikwa n'etiti ụkwụ ya abụọ wezuga onwe ya ruo mgbe Shaịlo ga-abịa. Ọ bụkwa ya ga-enwe ịṅa ntị ndị dị iche iche. N'akwụkwọ nsọ unu ga-ahụta okwu a nke bụ Shilo na okwu a nke bụ ya ka e dere na mkpụrụ edemede dị ukwuu. Ị hụrụ ya? Shaịlo nakwa ya edere ha na mkpụrụ edemede dị ukwuu n'ihi na ha na-arụ aka banyere ọbịbịa nke onye nwe anyị Jizọs site n'agbụrụ Juda. Ugbu a tụgharịa n'akwụkwọ Rut, ị ga-ahụta n'isi nke 4 ihe ọzọ e kwuru nke sitere n'akwụkwọ Jenesis isi 38. Rut isi 4 ahịrị nke 18. Ka m jụọ gị ajụjụ, gịnị bụ aha ụmụ abụọ ahụ nke Juda na Tama mụrụ? Kedu ndị ha bụ? Ha bụ Perez na Zera. Enwetawo ya? Ugbu a lee anya na Rut isi 4 ahịrị nke 18. Ọ sị, ma ndị a bụ ususu ọmụmụ Perez. Perez mụrụ Hezron, Hezron wee mụọ Ram, Ram wee mụọ Aminadab, Aminadab wee mụọ Nashon, Nashon wee mụọ Salmon, Salmon wee mụọ Boaz, Boaz wee mụọ Obed, Obed wee mụọ Jesi, Jesi wee mụọ David. Kedu agbụrụ Jizọs sitere n'agba ochie? O sitere n'agbụrụ Juda, o sitekwara n'agbụrụ David. Ugbu a tụgharịa akwụkwọ nsọ gị n'agba ọhụrụ, lekwa anya n'akwụkwọ Matiu isi 1. Achọrọ m ịgụrụ anya ahịrị ndị a ruo mgbe anyị matara ụfọdụ n'ime ndị ahụ bụ ndị ahụ ha nọ n'ebe a. Gee ntị, ọ na-asụ taa. Akwụkwọ ususu ọmụmụ Jizọs Kraịst, nwa David, nwa Ebraham. Ebraham mụrụ Isaac, Isaac wee mụọ Jekọb, Jekọb wee mụọ Juda na ụmụnna ya. Juda wee mụọ Perez na Zera site na Tema. Perez wee mụọ Hezron, Hezron wee mụọ Ram, Ram wee mụọ Aminadab, Aminadab wee mụọ Nashon, Nashon wee mụọ Salmon, Salmon wee mụọ Boaz site na Rehab, Boaz wee mụọ Obed site na Rut, Obed wee mụọ Jesi, Jesi wee mụọ David bụ eze, David wee mụọ Solomon site na nwunye nke Uraya, Solomon wee mụọ Rehoboam, Rehoboam wee mụọ Abaija, Abaija wee mụọ Esa, Esa wee mụọ Jehoshaphat, Jehoshaphat wee mụọ Joram, Joram wee mụọ Uzaya, Uzaya wee mụọ Jotam, Jotam wee mụọ Ehaz, Ehaz wee mụọ Hezekaya, Hezekaya wee mụọ Manase, Manase wee mụọ Emon, Emon wee mụọ Josaya, Josaya wee mụọ Jekonaya na ụmụnne ya. Na mgbe e mere ka ha jee biri na Babilọn, mgbe e mesịrị ka ha jee biri na Babilọn, Jekonaya wee mụọ Shetel, Shetel wee mụọ Zerubabel, Zerubabel wee mụọ Abiud, Abiud wee mụọ Eliakim, Eliakim wee mụọ Ezra, Ezra wee mụọ Zedok, Zedok wee mụọ Akim, Akim wee mụọ Eliud, Eliud wee mụọ Eleza, Eleza wee mụọ Matan, Matan wee mụọ Jekọb, Jekọb wee mụọ Josef di Mary, nwaanyị nke mụrụ Jizọs onye a na-akpọ Kraịst. Haleluya. Nke a bụ Matiu isi 1 malite n'ahịrị nke 1 ruo na nke 16. Amaghịkwa m ka ị pụrụ iji bee akwa mgbe ị na-agụ akụkọ maka ndị mụrụ onye ha mụrụ, ma mgbe m gụrụ ya, nke a na-eme m. Ugbu a ọ pụtara ihe na mmadụ ọbụla apụghị ime nke a. Ihe m mụtara n'isi akwụkwọ nsọ ebe a, ndị ikom na ndị inyom, bụ na Chineke na-agbaghara mmehie karịa otu ndị nke Kraịst si eme. Ọ bụ naanị amara Chineke nke na-aga n'iru pụrụ iwere akụkụ mmadụ nke na-abụghị ihe ọbụla mezuo ebumnobi ya nke dị ngọzi. Ọ dịghị ihe dị ukwuu n'elu ụwa niile karịa ike nke amara Chineke pụrụ ime ihe niile. Ụfọdụ nwekwara ike iche anyị ga-aga n'iru na mmehie ka mgbaghara na-arị elu. Okwu Chineke na-alaghachitakwa n'ụzọ dị ukwuu na-asị anyị enweghị ike ime ya, anyị ekwesịghị ime ya, anyị agaghị eme ya. Ma ọ bụrụ na mmadụ mehie, o doro anya anya na Chineke agaghị arapụ ya n'ụrọ nke ọdịda na ihere. Amara na-agbaghara, amara na-ebuli elu, amara na-eweghakwa. Ọ na-ewerekwa ihe nke mekasịrị emekasị lụpụta otito Chineke. Ebe ọ bụ eziokwu na ihe meworo apụghị imegharị ya, ọ bụkwa eziokwu na ihe mebiri emebi apụrụ imezi ya. Ịhụnanya ukwu nke amara Chineke nọkwa n'ike ya igwe obi etiwara etiwa nakwa imezi ndụ ndị mekasịrị emekasị. Oziọma na-abịa n'obi ndị etiwara etiwa, ndị mmehie tiwara. Ebe oziọma na-agwakwa anyị maka mgbaghara na udo na ịdị ọcha site n'ike nke amara. Ịhụnanya na ebere Chineke jupụtara na ọgwụgwọ nsọ nakwa mwegha. Ọ bụ naanị Chineke jupụtara na amara. Naanị Chineke dịka chi nke anyị pụrụ iwere nwaanyị ajọ omume dịka Tama nakwa nwoke isi ike dịka Juda. Apụghịkwa m ịghọta ya. Kwenye ka ha nọrọ n'usoro nke ọbịbịa nke onye mgbapụta anyị dị ngọzi. Ịhụrụ, n'ihi na ọ bịara ịgbapụta ndị dị otu ahụ. Ọ bịara ịzọpụta ndị dịka Rehab, ndị dịka Tama, na ndị dịka Juda onye isi ike, na ndị dịka Jekọb onye aghụghọ, nakwa ndị isi ike niile nke ụwa. Ọ na-abịakwa
iweghachi ntụ niile etiwara etiwa nke ụmụ ya. Ị ga-asị onye ọzụzụ atụrụ, achọrọ m ka mụ na Chineke jekọ ije, ma emekasịrị m ndụ m nke ukwuu, enupụworo m Chineke isi nke ukwuu, emume ọtụtụ ihe nke m na-apụghị ịgbaghara onwe m n'ihi ha. Amaghịkwa m ụzọ m ga-esi rịọ Chineke mgbaghara, ma achọrọ m ịgwa gị otu ihe: Chineke na-agbaghara karịa nke ọtụtụ n'ime ndị nke Kraịst na-eme. Chineke na-agbagharakwa karịa gị onwe gị. Ọ hụrụ gị n'anya, ọ ga-agbagharakwa gị. Apụghị m ịgwa gị na ọ ga-eme ihe ndị ọ na-adịghị eme, n'ihi na ọ pụghị ime nke ahụ. Ị nwere ahụhụ na-eso mmehie anyị oge niile. Juda na Tama gara n'ili ha ebe ha ghọtara na ha etufuo ihe kacha mma nke Chineke nwere nye ha, ma Chineke were ihe nke fọdụrụ mee ka ọ rụọ ọrụ nye otito nke aha nsọ ya. Aga m agwakwa gị otu ihe: onweghị onye ọbụla n'etiti anyị, ọ bụrụ na anyị ga-ekwu eziokwu, nke pụrụ ikwu na ya nọ n'ebe ka mma karịa ndị ọzọ. Anyị niile nọ n'ebe a site na amara Chineke. Ị pụrụ ịdị ọcha n'anya mmadụ niile ọzọ, kama ị maara na n'ime obi gị ịbụ ọgbụgba ama nye eziokwu na obi dị aghụghọ karịa ihe niile, jupụtakwa na mmehie. Chineke pụkwara ịhụ gị n'anya. Chineke hụkwara gị n'anya. Ọ bụrụkwa na ị nọ na njikere ịbịakwute ya na nrube isi, tinyekwa ndụ gị n'aka ya, ọ ga-agbaghara gị, werekwa ihe nke imekasịwụrọ mee ka ọ rụọ ọrụ maka otito ya. Ọ bụ Chineke nke amara niile, na Chineke nke ebere niile, nakwa Chineke ịhụnanya nke bara ụba na-anọgide. Ndị nke Chineke niile na-asịkwa amen. Ọ bụrụ naanị na ị ga-ekwupụta ya taa dịka onye nwe gị na onye nsọpụta gị, ọ dị na njikere ịnabata gị dịka nwa ya. Dịka ị na-emekwa nke a, ka onye nwe m gọzie gị n'aha Jizọs, amen. Ka udo na ngọzi Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwaanyị sitewo n'okwu ya wee gọzie gị ọzọ. Anyị na-arụtụkwa aka ọzọ na mmechi ihe ọmụmụ a nke isiokwu ya bụ mkpara nke kachasị njọ n'ime akwụkwọ nsọ. Na otu ihe anyị na-achọ ka ị bụrụ n'obi bụ na ndụ ọbụla mmadụ biri n'ime ụwa a nwere ụgwọ ọlụ. Ọ bụrụ na imewo mkpebi n'ime obi gị malite ibi ndụ ọhụụ nke dị n'ime Jizọs Kraịst, soro mkpe ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a, amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Dịka ị na-eme nke a, ka onye nwe gaa n'iru ịwụsọnụ amara na ngọzi ya n'aha Jizọs, amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs, amen.